ịkpọbatara anyị ezinụlọ ndị be Emenike, kene gị n'isi oru gị nwoke bụ ChukwuEmeka, onye nke kpọpụrụ n'ụwa nke a. Onye nwe anyị, n'oge ịnọ ọnọdụ abalị a n'ịka ụka nke ukwu a, onye nwe anyị ayọ ka mmụọ nsọ ịbịa nọnyere anyị, anyị ghara ihe niile
anyị ga-eme n'abalị a banye n'aka ya. Onye nwe anyị ayọ ka iwetara ezinụlọ a nkasi obi. Onye nwe anyị, ka site na emume akwamozu a ka ilotekwara anyị na ibe ya na-akwụsị akwụsị, ka site n'ime akwamozu a ga-adọrọ mkpụrụ obi n'enye onwe gị. Onye nwe anyị aranye ihe niile ga-eme ma taa ma echi na iji wee ranye arụ oriri nwoke na ala. Onye nwe anyị ayọ gị ka ọ gazie nke ọma. Atụmatụ ọbụla nke onye iro iji wee tinye ọgba aghara na ya ma ime ka ọ ghara ịga n'udo, onye nwe anyị na-asị na ọ gaghị adị ire n'aha Jizọs. Onye nwe anyị, ndị niile ga-abịa ebe ọbụla ha si abịa, onye nwe anyị ga-enye ha njem n'udo. Onye nwe anyị, ụkwụ ha ga-eji wee laa ya amakarị nke ha ga-eji wee bịa. Onye nwe anyị, mmụọ ọbụla na-aṅụ ọbara nke ga-anọchi n'ụzọ, onye nwe anyị na-asị ka ọbara Jizọs Kraịst kpuo ya isi n'aha Jizọs. Onye nwe anyị, ọbụla nabata na ezinụlọ aja ife ọma abata, onye ọma Chineke anyị ayọ gị ka ihe ọma soro onye anyị wee gaa. Onye nwe anyị, onye ọbụla ji ihe ọjọọ abata, ihe ọjọọ anyị ga-atanye ya na usoro ya n'aha Jizọs. Ekene dịrị gị Chineke nke na-aza ekpere, n'ihi na ekpere n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Abụ 190. Akụkọ dị ebube ozi ọma n'ihi mụ na gị, abụ 38. Akụkọ dị ebube. Akụkọ dị ebube. Ozi ọma.
n'obi gị na Jizọs zọpụta ka ọ na-enye gị taa. Zọpụta ka ọ na-enye gị taa. Ọ zọpụta n'ọnwụ ka ị dị ndụ. O mee ka ị ghọọ ụmụ Chukwu. Otu nzacha na-emere ndị ndụ. Zacha n'ọbara nke Jizọs. Were ya onye ntakwere ya na ozi ọgwụ ahụ. Tụkwasị obi gị na Jizọs zọpụta ka ọ na-enye gị taa. Zọpụta ka ọ na-enye gị taa. Chọta na na-enweghị ọzọ. Ọ bụ ezie na a ga-anwa gị. N'ihi na Kraịst site n'ọnwụ ya ga-emebi ike niile nke njọ. Were ya onye ntakwere ya na ozi ọgwụ ahụ. Tụkwasị obi gị na Jizọs zọpụta ka ọ na-enye gị taa. Zọpụta ka ọ na-enye gị taa. Ugbu a nara ebere Chukwu. Gba ọsọ jekwuru Jizọs taa. Ọ ga-akpọbata onye bịara. Ọ dịghị onye ọ ga-achụpụ. Were ya onye ntakwere ya na ozi ọgwụ ahụ. Tụkwasị obi gị na Jizọs zọpụta ka ọ na-enye gị taa. Chienụ n'ihu ya wee zọpụta unu ụmụchukwu niile nke ụwa. Abụ 39. Mbido niile onye a kpọgoro anya. Mbutere gị na mgbe dị ugbu a. Lee ya anya onye njọ ka o wee zọpụta gị. Abụ 39. Gọdị niile onye kpọgoro anya. Gọdị niile onye kpọgoro anya. Gọdịrị gị na mgbe dị ugbu a. Lee ya anya onye njọ ka o wee zọpụta gị. Ya bụ onye gburu n'osisi. Lee
Ihe ọgụgụ anyị ga-esi n'akwụkwọ nke mbụ nke Tesalonaịka isi nke anọ malite n'amaokwu nke 13. Akwụkwọ ozi nke mbụ nke Pọl onye ozi degara ndị Tesalonaịka isi nke anọ malite n'amaokwu nke 13. 1 Thessalonians chapter 4, reading from verse 13. Ma anyị achọghị ka unu ghara ịmara ihe banyere ndị na-ada n'ụra ọnwụ, ụmụnna anyị, ka ọ ghara iwute unu ọbụna dị ka ọ na-ewute ndị fọdụrụ, ndị na-enweghị olileanya. N'ihi na a sị na anyị kwere na Jizọs nwụrụ sikwa n'ọnwụ bilie, otu a ndị e mere ka ha daa n'ụra ọnwụ site n'aka Jizọs, ọ bụ ndị a ka Chineke ga-ekuru ka ha soo ya bịa. N'ihi na nke a ka anyị na-agwa unu n'okwu Onyenwe anyị, na anyị onwe anyị bụ ndị nọ na ndụ, ndị na-arapụ ruo ọbịbịa nke Onyenwe anyị, na anyị agaghị eburu ndị dara n'ụra ọnwụ ụzọ ma ọlị. N'ihi na Onyenwe anyị onwe ya ga-ewere oke ikpo oku, were olu isi mmụọ ozi, werekwa opi nke Chineke si n'eluigwe rịdata. Ndị nwụrụ n'ime Kraịst ga-ebukwa ụzọ si n'ọnwụ bilie. Mgbe ahụ anyị onwe anyị bụ ndị nọ na ndụ, ndị a na-arapụ, anyị na ha a ga-ewelikọ n'igwe ojii izute Onyenwe anyị n'ime mbara eluigwe. Otu a ka anyị na Onyenwe anyị ga-anọkwa mgbe niile. Ya mere, were n'okwu ndị a na-akasịrịta ibu n'obi. Nke a bụ okwu Onyenwe anyị. Abụ 145. Wee mesịa anyị ga-ezukọ na n'ọnwa ahụ. Abụ 145. All right.
lee ana m eguzo n'ọnụ ụzọ na-asịkwa aka ọnọdụ ga-adịrị Jizọs onye buru ibu njọ gị. Ọ na-akụ na-arịọ ka ọ bata onye njọ ị ga-ekwe ya. Abụ 267 anyị ga-eguzo ọtọ. God, Jesus. Anyị ekele gị Chineke nke pụrụ ime ife niile. Mgbe na-ayọ gị nọnyere anyị n'oge dị ka oge a. Wee ka okwu niile nke ọnụ na ntụrụ iche niile obi anyị bụ ụmụ gị bụrụ ife agịdana nke onwe gị bụ Chineke. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Praise the Lord.
Praise the Lord. Our Lord is good. I go Revelation chapter 21. I never am here. I network and I buy. Because fire has no fire. Why can remove his clothes? Keep crazy. Praise the Lord. Praise the Lord. We could not find them because they were afraid, they were terrified. And the Wherefore, eluigwe ọhụụ na ụwa ọhụụ. N'ihi eluigwe mbụ ahụ na ụwa mbụ ahụ gabigara dịka osimiri adịghịkwa ọzọ. Wee hụ obodo nsọ ahụ bụ Jerusalem ọhụrụ ka ọ na-esi n'eluigwe rịdata site n'ebe Chineke dị. Edoziwo ya dịka nwaanyị a na mmụọ. Wee gbuo okwu nnukwu na-esi n'oche eze ahụ na-asị, lee nke Chineke dị mmadụ. Because they have commanded fire of the beautiful gate after he commanded fire. And therefore a man was begging him, give me money. Look at us, we don't have money. But we have money. In the name of Jesus, get your money. Take that person, he needs fire. Be a blessing Christian. Every day you are going to confession. A fellow woman, a akpọrọ ya Chineke inwe ga-akpọrọ m nwa ma ndị na-atụ ụjọ na ndị na-ekweghị ekwe na ndị arụ na ndị ogbu mmadụ na ndị na-akwa iko na ndị na-agwọ nsị na ndị na-ekpere alụsị na ndị ụwa ya niile oke ha ga-abụ n'ime ọdọ ọkụ ahụ nke juru ọkụ na brimstone na-ere nke bụ ọnwụ nke abụọ ahụ. Nke a bụ okwu Onyenwe anyị. Anyị gala eluigwe ị ga-ekwe soro mgbe anyị gala n'igwe anyị gala eluigwe ị ga-ekwe soro mgbe anyị gala eluigwe ị ga-ekwe soro mgbe anyị gala n'igwe anyị gala nwanne m ị ga-ekwe soro ị ga n'eluigwe ngwa ka ebukwa abụ nke a. When the saints oh my shilling, oh when the saints oh my Lord, I want to be in the number. When the saints will you be there? Will you be there? When the saints Lord, I want to be in the number. When the saints are marching, will you be there? I say, will you be there? When the saints are marching, Lord, I want to be in the number. When the saints are marching. Hallelujah. Anyị na-ekele mmadụ niile, na-ekele ezinụlọ ndị be Emenike. Ekpere anyị bụ na site na nnọkọ anyị n'ebe a ma anyị nwe anyị ga-akasi unu obi n'aha Jizọs Kraịst. Anyị kelekwara ezinụlọ ndị eji maka ha wee bịa. Ọ dị m ka ha ọkwa ha nwa n'ebe. Thank you so much for your cooperation. Imeri ime oge ọ na-aba ije service of songs.
ọ dịka a ga-asị na nya ndị anyị bịakwutere adịbisi na-eme arrangement a na-egosigasị a na-eke list a na-eme ofu obodo sobeni a ga-eke mana unu gosi na uchu ndụ n'ihe a na-eme amachiri ụzọ gbara ụlọ gbara ebe ọ dị ugwu n'aha Jizọs Kraịst. Ọnwa abụ anyị na-abụ na-asị na-edo m iji ovu oko abụ m onye iche na gbasara nke a. Achọrọ m ime ka ị mara na mụ na gị na-abụ anyị bụ ndị iche. Abụ anyị sịkwa na abụ m ọbịa n'ebe a. Ebee bụ ụlọ m? Igwe. Ọmarịcha ụmụ niile na mụ na gị na-abụ n'alụ. One day anyị ga-eme gịnị? Anyị ga-ahapụ ya. Ana niile anụ mụ na gị na-abụ na-azọkọba. One day ị ga-eme gịnị? Ọ bụrụ na ị nwee 300 plots of land n'ụwa, ọ bụrụ na ị nwụọ, eje n'isi isi aja, jeme gịnị? Jee gwuo ala ka ozi gị ghara ịnọchi ụzọ. So ọ bụrụ na anyị chetachi ihe ndị anụwa niile, ọ kwesịrị ka anyị were nwayọọ otu anyị si akpa agwa n'ụwa. Ndị na-aza ịmakwa onye mbọ. Anyị si retreat ndị ụkọchukwu na-anata na Wednesday gara aga. Achọtarazi mmụọ na-achị na ọ nwere ebe m fụrụ ụlọ ahụ amaka, ego dị mma, onye nwe ego ya ma ihe dị mma. Nwoke a lụrụ ezigbo ụlọ ahụ nwere ka o si wee dị n'elu ugwu somehow. So moto na-alịgo ugwu ị ga na-afụ the compound. Ụlọ amaka. Mana ihe so na-asị ekele dịrị Chineke maka ụlọ a. In fact, ọ bụrụ na nwa ego mmara ga-eru ụdị ụlọ ahụ. Mana ihe wutezi m bụ na mgbe elutezi na anyị na-agafezi wee fụzia geeti esi aba na the compound. Onye rụwa ụlọ nwara m ihe ọ dị na geeti ya, ọ ka ahụ mee villa. So ọ kpatara ego rụchazi ụlọ wee bụrụzie ọka gịnị wee mee ya na Chukwu abụrụgo ya na Chineke na-azọzi afa. Ọ na-akazi na-eme gịnị na-eme. So gịnị ka m na-ekwu ụmụnne m? Ife niile a mụ na gị na-abụ na-azọkọba n'ụwa a. One day ị ga-eme gịnị? Ahụrụ m ife na-enye gị ọṅụ nke dị ndụ. O nwere ndị bụ okwu na ụka na-enye ha ọṅụ. O nwego obodo m nọgo, ọ mgbe m chiri ụkọchukwu ọfụ, enwee problem wee jee ka ndị mmadụ ihe na-ese. Otu nwoke nke nwere ego, ọ kpọkọrọ ụmụnne ya niile. Ọ kpọkọrọ ụmụnne ya niile kpọchie, tinye deeti. Wee jekwa nne ya nwoke m na the phone bụ ka phone ebe na be gị, udo ga-eme gịnị? Udo ga-aga. Mana mgbe nwoke agwa m, ọsị m ụkọ, na ya akpataghị ego, na ya akpataghị ego, na ego nke oji wee fụọ ụmụ ya ma ụmụ ya bịa na gịnị? Nke okwu na ọka mee gịnị? Dịkwa. So na ọ kpataghị ego, kpatakwa nke gịnị? Okwu na ọka. Wee sị ọga, ịdị redi maka na I was still a deacon then. So actually dịka nọ n'okpuru ya nọ ezumike wee zi ụmụ ya bụ ozi ka anyị nọchite anya. Wee sị ya, we will not come to this burial ma ọ bụ that na udo emehọ gịnị? Udo adịghọ. Ma ihe jiri ekwu bụ bụ na ọ gwa m na ya akpataghị ego. Ọ kpataghị oge oge ji zụọ ụmụ ya, kpataghị oge wee zụọ ụmụ ya, kpataghị oge ji wee rụọ ụmụ ya niile n'ụlọ, kpatakwa nke gịnị? Nke okwu na ụka. So amụrụ m ihe na-enye gị ọṅụ nke anụ dị ndụ. Mana mụ abụ ụkọchukwu, ọnwụ ihe na-enye m ọṅụ. Mana mụ ya bụ ihe a. Ihe na-enye m ọṅụ, ọ bụ na abụ m nwa eze. Mgbe m ga-arapụwa, aga m esoro nna laa n'igwe. Asị m ihe na-enye m ọṅụ, ọ bụ na abụ m nwa eze. Mgbe m ga-arapụwa, aga m esoro nna laa n'igwe. Ọ ife na-enye m ọṅụ. Ọ bụrụgodo na ego adịghị, ihe na-enye m ọṅụ bụ na abụ m nwa Chukwu. So amụrụ m ihe na-enye gị ọṅụ, gị onye na-ebe a na-ene m anya. N'ebe ebe ikpeazụ anyị gụrụ
ọ na-ekwu maka nke a bụ mkpughe kpughere Jọn mgbe ọ nọ n'ekpere mmiri Island of Patmos. Unu ma na ndị na-eso ụzọ Jizọs ngosi ụzọ esi wee gbuo ha. So Jọn ebutere Jọn sie mmanụ n'ọkụ, mmanụ ahụ asụsụ ya ike, eburu Jọn tụgbu n'ime mmanụ ka mmanụ ya kpọọ ya ka shịnshịn, mana mmanụ enweghị ike na-arụ ya. So gị na Chineke dị na mma, nkata ndị iro na-akpa ha na-akpa ya gịnị na nkịtị. So ume nna agwa gị na mgbede a gwara gị na Chineke dị na mma. Gị na Chineke dị na mma, meeting ọbụla Bible na show them was gather, but if they are gathering in sort of God, they will scatter in 7 ways. So gị na Chineke dị na mma, nkata ọbụla a na-akpalụ gị ha ga-agbasa n'ụzọ asaa n'aha Jizọs Kraịst. So a wee bụrụ Jọn tụgbuo n'ime mmanụ ka mmanụ ya kpọọ ya ka shịnshịn. Because na Jọn bụ nwa Chukwu, mmanụ aha wụrụ mmiri ọkụ eji akwụkwọ arụ ya Jọn, mmanụ enweghị ike na-arụ ya. Mgbe e ga-endozi anya ka afọ na mmanụ eghekpọ ọnụ ya, afọ nọkwa na-eme mmanụ aha na-efere Jizọs aka. Agwa egụpụta ya, agwa ịkpafuo ya na Island of Patmos, ekpere mmiri ha na-afụ ebe ahụ bụ anụ ndụgbu na ndị otu ya ka o jee ebe ahụ nwụfuo. Maka mmadụ na-apụ anụ nke Chineke na-eme nke o ji bụrụ Chukwu. Ya ka mmadụ ji wee zaa afọ na mmadụ abụrụ Chukwu. Ọlịa mgbe a kpafuru na Island of Patmos onye na-enwufu ebe ahụ, ndị mmụọ ozi wee mụgharị ya wee kpughere ife gaji ime n'oge ikpeazụ. Onye ọ bụ mkpughe kpughere Jọn onye nwaka. So mkpughe kpughere dị too much nke dịziri ebe a, ọ sị na ya fụrụ eluigwe ọhụụ na gịnị ụwa ọhụụ. Ka anyị gụpụ ya. Verse 2, m wee hụ obodo nsọ ahụ bụ Jerusalem ọhụụ ka ọ na-esi n'eluigwe mee gịnị rịdata site n'ebe Chineke nọ. Edoziwo ya dịka nwaanyị a na-alụ ọhụụ nke a chụrụ ya ma wee mee gịnị wee nye di ya. Amụrụ m efunugo nwaanyị na-akwado ịgba akwụkwọ. Nwaanyị a ga-eji wee gba akwụkwọ on wedding day. O nwego ndị mma na akwụkwọ bifo ndị obodo a. Mgbe ha bịa for 3 weeks nna ha marriage counseling. Nwaanyị malụ mma, ọdịgị malụ mma. Mana oluzie na ndị a ga-agba akwụkwọ. Mgbe ha kpọgoterezi na ọta wee jụọ nwoke osi di ya bịa nso onye aka gị na ya. So ihe na-akpapụrụ ụdị mma dị gị ewechi ọja dị a na-agba akwụkwọ ahụ recognize ọzọ maka ụmụ nwaanyị ụlọ ewere iwe ụmụnụ ndị na mma, ma ọ na-aba achịkọta nwa mgbe ụfọdụ na-asị ogene bụ ihe nke nwekwe nke ụmụnne m afụrụ bụ na ụmụ ụlọ ewere iwe dịka m kwuru ụmụnụ ndị na mma. Most of the things na-abụ ụmụ nwaanyị na-arụ bụ artificial. Asị ka eziokwu, mbọ aka, mbọ ụkwụ, nke a na-ekpu n'isi, nke a na-etinye n'ebe a, nke a na-ete n'ọnụ, ọ masịra nke a na-adọghịkwa n'azụ artificial. Onye a na-enweghị ship onye eme gịnị ejegote nke ahụ yeri ya traụza na-eme gịnị na-aga. Onwe enwe ikobe na-amụghị Jizọs ma onye nugo nwa ya rụọ na-adịghị fụ ya ka ọ na-aga ịsụgbara na ịsụgbara, o chefuo na ha iwe ka ọ nọ, o nwetazi onwe ya ọ danye na mkpụda ego n'onu. Ọ sị na-edozi nwa ya dịka nwaanyị a na-alụ ọhụụ nke a chụrụ ya ma wee mee gịnị wee nye di ya. Ọ nwekwa ihe ọzọ gwara ebe afọ, ọ wee sị verse 4, ọ ga-ehichapụ anya mmiri niile ọbụla n'anya ha. Eluigwe a na-ekwu maka ya, ọnwụ agaghị eme gịnị agaghị adịkwa ọzọ. Iru uju maọbụ ịkwa akwa maọbụ arụ ụfụ agaghị eme gịnị agaghị adịkwa ọzọ. Ihe mgbu niile eme na gịnị agabigawo. Mana eluigwe a na-ekwu maka ya, o nwere kwalifikashọn a ga-eji wee bịa. Ịchọrọ ịga otu a mbụ ụkọchukwu anọkọta ha ma ụfọdụ olu na ọjọọ ebe a na-eje ọzọ echi ụkọchukwu. Enwere usoro eji m ma aplai nkụzi ụka asị na-ewechago ndị nkụzi ụka na m na-abụ resaksi na ya mmanụ je na-ebute nne ewu je na-asa mụta Chineke n'ụtụtụ ọbụla ka a wee ma na Chukwu eme gịnị akpa ọnwụ nnabata. Mgbe ahụ ana m esi na St. Faith Cathedral Ọka ụzọ ọbụla nwere ụmụ mmụọ oge maka na igwe adịghị na Cathedral. Ana m eji mma si na St. Faith were ọkpa wee jee St. Paul's na-abụ University wee bute nne ewu for 7 months. Ebe ahụ ka m nọ wee mee gịnị apply ya for nkụzi ụka. Ewee m nkụzi ụka arụ 6 solid years wee jee entrance exam mpaasị nke diocese esendịkwa m nke Trinity College mpaasị kwa mee gịnị njebe ngụcha ya 4 years rector wee dee bishọp akwụkwọ na the postland you send to me
Now find them again worthy of good character, assisting where necessary. And Yama will conceal to the Chicago Mudikin, as if I got Dickens course. India should get an answer me line 1 year, got by making it the Shizu. So then they couldn't open a man of one, making it only with soon. So no to any going to again qualification, or when you open again, making it the now the last verse in verse 8, Okumaka, Ndi Anamaba Nevas. Number 1, also one day I told you. Ndi I told you, and then I told you with you. A poor nice and another one on the Anita, and Georgia, a gone, my eye left my own again. In I told you with you, we move forward. Ndi again, Ndi Nandi Arrow, moment in a man over. Makana ata ana emezi fọjọ baptizim. Ịkpọ ihe ọjọọ gịnị? Ịfụ nwa agbọghọ na-akwa ego, ọ sị gị na ya na-enwe fọm. Akwamiko ka ọ na-egịnị ka ọ bụ. Ọ bụ ihe baalụ. Nwoke ọ were nge mkpa n'aka kịta okwe. Gịnị ka ọ na-egosi? Na anụghị ụmụ nwaanyị, ọ bụ ya? Of a wedding ring. And the women got an approval also that he that commits adultery wants wisdom. No one adultery when you go wine or you go job. Also, no, you're not out with your bride. Now, I'm here again. When you're here, for the going on. Oh, you see another woman. Because what I'm not at I'm not going to still have a we are more shaft one look at our own. On our battle, on our Koja. Marco Daraku, the money maker on our battle. When I do the thing, can I want to machine like a corner? Mamma could not put one out. I'm going to make you want to get to Russia to go down. I'm going to actually get on the corridor. I want to cry and make it. I was the other son, making Gasika. You can go now, one na ihe ahụ eme họgịnị mgbe na-ekwu na ihe ọbụla mmadụ na-eme na-akụja akụja si na ya mee gịnị pụwa uru adịghị ya onye aka okwu ndị gịnị ndị arụ na ndị ogbu mmadụ abụghị udu mmiri mgbe eji ekpe ikpe ala onye ọkọfara anụ mmadụ ọ tinye aka na nke mmadụ onye agwaza gị pụọrọ ya n'anya ijekọta ka agbata mee gịnị debere ya ọzụzi ọkpa ebe ahụ ọkpa ya azara ka esi mmadụ ana otu echi eje nna emere anyị ya ka eke ọkpa gaadị ọ na-asị gị emere anyị mhụ ọ na-echi ka ma ọ na-eme gịnị ọ na-elekwa na-abụ ọfụma arụrụ ala Chineke mere anyị ebere n'aha Jizọs Kraịst na ndị ogbu mmadụ ekwugo m ya ndị ogbu mmadụ ọ bụrụ sọsọ ya egbe na mma ka eji egbu mmadụ ejikwa na ọnụ egbu mmadụ ọ nwere ndị nwere ọnụ ọjọọ ọkụ ọgụ ọnụ ebe a 3 weeks ị ka na-ebe akwụkwọ n'ụkọ gị ihe ịma ma ọ bụrụ eziokwu ifọji ya edozie ya ụdị ka eziokwu nke ndị oyibo na-akpọ character assassination. Gịnị bụ character assassination? Igwu reputation mmadụ nya ijide ọnụ ịna mmadụ n'iyi onye ahụ na-agazi n'ụzọ dịka nkelenke akwa. Igbu mmadụ eji egbe egbu mmadụ eji mgbe egbu mmadụ ejikwa ọnụ eme gịnị ejikwa ọnụ egbu ma ndị na-akwa iko emetụgo m ya aka ma akwamiko nke ndị nugo di ndị nugo nwaanyị ma nke ụmụ okorobịa ma nke ụmụ agbọghọbịa ma nke na-egbuzi kịta anụ ma sị na ọhụ nwoke grajueti sie n'idu na nwaanyị ọbazia na nwoke ibie nwaanyị a grajueti ya na ijikwu nwoke jụkwubezie nwaanyị ibie and Chineke kpọrọ ihe ọjọọ dị otu asị with passion onye ka o ji wee na obodo Sodoma na Gomora n'iyi. God will help us in Jesus' name. Na ndị na-agwọ nsị onwe na-agwọ ọgwụ ebe onwe ekwetara ọ ga ịsachi. Praise the Lord. Na ndị na-ekpere arụsị nke a bụ okwu akpọ n'ọnụ ụbọchị taa.
ndị na-ekpere arụsị. Ụmụnne m, onye hapụrụ egotere nwunye akwa jee gote akwa na-amagba ukwu isi arụgharị onye afọ. Onye rapụrụ isi na kichin bie jee na ime ọfịa jee na-esi ji awaị ma crayfish ma azụ ọkụ ụlọ nkere na ya arụgharị onye afọ. Ọ gbasara mkpọrọ ụmụ okorobịa abata ntebe anyị wee bụ n'ọhụrụ gosi na ọdịnihu uri na n'ihi bụ nke otu kwa m bụ ụkọchukwu kịta anụma ụmụ m kapachara mpe dị ọbụla m dị 15 years na ụmụ m pechara mpe mana anyị were ofu ọkụkọ ndị m were ofu ọkụkọ nkụta ọkọrọ dị nkịta mesie stiu eriche nne ya efe o nwezita m ya ogologo na m nwere ndozie n'ite maka ọ nwere ka m si ebi ndụ nke ma dị na-eme ọdị ọnọdụ ndecha ụkakọta balansị ahụ bịa nwaanyị ga-erukwa ndị efe a m na-ewere aka m Jizọs na anyị ga-abụ onye isi ya bụ onye na-eme gị wee na-eje ozi enweghị m episcopal plate na be m ọdịle na-ekwu ụmụ malite bụ episcopal plate enweghị mmụọ special plate enweghị mmụọ efere ide iji ekwe iru m n'iche ọkpata m ya bụrụ njezie ka ndị onye nne ịdọrọzi ya onwezi ezi ọ bụrụ na anụ eme aja agbadago sọsọ isi ka anyị ụmụ m dị ma mụ na nwunye m kwasị isi ka anyị mana efuzi ụmụ okorobịa a na-eme ha ga-eme dadị ewu ụlọ ka m na-aga gịnị ka ha ji ama ofe ọkụkọ Igbo na mba ji ịtọ mgbe kpụọ ha ụmụnne m ọkụkọ Igbo gịnị ka na-atata na ya ụmụ afọ na-arụ adị ọzọ ndị mmadụ ndị na-ekpere alụsị ụmụnne m ihe ndị a niile ka ndị nna nna anyị ha ma gịnị jụrụ wee nabata Jizọs apụ anyị na-asị na nso ụlọ ka ndị mmadụ dị na gịnị ọchịchịrị ọ bụrụ na ị gụwa ya n'oyibo ọ sị na ọfa far away people are dwelling in darkness mana mgbe ndị ọcha jizi ozi ọma wee bịa na be anyị wee fụ ife ọjọọ niile wee fụ ikwu fụ ikpere arụsị wee fụ iji isi mmadụ wee na-enyi ndị ọkwa agbanite ha wee sị na ọ bụghị far away kama nọ na nso ụlọ ka ndị mmadụ bi n'ọchịchịrị ma ọtụtụ ndị mmadụ na-egene amaghị Jizọs ha wee kwuba ozi ọma weta ozi ọṅụ ndị na-anaghị anabata ozi ọma ebupụta arụsị niile eme gịnị na-eso ha ọkụ awasị ka ozi ọrịa ma ọ bụ gịnị ọ bụ Jesu mgbe afọ amafụ m ụdị ụlọ anyị ụlọ eji blọkụ rụọ adịghị mgbe ahụ ozi ọma wetara blọkụ ozi ọma wetara simenti adịghị m ezigbo akwa mgbe afọ ozi ọma chịtara akwa niile ahụ na gị na-abụ na-eyi taa ozi ọma chịtara shu mgbe ahụ asị na-ada afụ mkpụrụ ụkwụ ndị ọcha ọrịa mana taa ka ị ga-afụ onye na-ekpere arụsị ọ na-eyi shu ọ na-ekpere arụsị oyikwa jinu ozi ọma wetara and ozi ọma ji ihe ịtọ wee bịa a ji edukeshọn wee bịa onye bụ DMGS Ọnịcha achịdịka ndị n'isi ihe akọrọchara baịbụl n'asụsụ Igbo o wee were afọ egwu eguzobe DMGS faji ụlọ ọgwụ wee bịa onye bụ ihe elu hospital nke dị n'Ogiri nke bụrụ Teaching Hospital University of Nigeria now ihe dị na bụ ihe ozi ọma wetara ozi ọma wee na-eme gịnị wee na-agbasa ụlọ ọgwụ wee na-eme gịnị wee na-agbasa mana taa ka ị ga-afụ onye si ya na-ekpere arụsị arụ ya bịa ọdịbe labụ ị na-ekpere arụsị ọ na-agbakọ ọkụ n'aka ọ na-ekpere arụsị akwụkwọ ekwensị agụ ojebe ụlọ ọgwụ dọkta enye ogwumanya ozi ọma wetara ogwumanya so gịnị ka Baịbụl na-ekwu ọ wee na-asị na ndị ekpere arụsị na ndụ ya niile ọ nwere ndị ofu eziokwu ajụ ha n'ọnụ ọ sị good morning ahụ gwara gị mee gịnị ihe onye enyo osi oke ha ga-abụ na ebe na ọdọ ọkụ afọ ọnya ka ndụ wee na-asị will you be there? I say will you be there? Oh, when the saints so machine Lord, I want to be in thy number. Oh, when the saints go marching. Ụmụnne m nwanne anyị nwoke ọkwa ChukwuEmeka ka Emeka nke ọhịa m fụrụ ebe a na m konfif ọhụrụ mkpọrọ ChukwuEmeka ụmụnne m ọnọọzụkwu ya bụ onyinye anyị na-enye ma mmadụ onwunwe asị na ọ bụ m ka ọ bụ gị dịka ChukwuEmeka nwere onweghị onye amaghị m ma ọ bụ mụ
Enwere ike isi gị na ọdị ike si back to sender. Mana mgbe esi back to sender, mgbe esi ma return to sender, mgbe esi straight to sender. Sender niile kwuru ya, one day ọnwụ ga-eme gịnị? Ọnwụ ga-abịa. Abụ anyị bụzi abụrụ ọbịa n'ebe a. Igwe bụ gị n'ụlọ ọrụ. Naanị onye ije ka m bụ n'ụwa. Ụmụnne m anyị bịakwa ọbịa ka anyị bụ n'ụwa. Onye akụ eti egwu ji wee sị, this world is not my own. I'm just a passing through. My treasures are laid up somewhere beyond the blue. The angels beckon me from heaven, open door, and I can't feel at home in this world anymore. Oh Lord, you know I have no friend like you. If heaven is not my home, then Lord, what will I do? The angels beckon me from heaven, open door, and I can't feel at home in this world anymore. People of God, I walk the neighbor, you go begin when I. Man, I can't get this way, Jenny, but all the wrong. You know, I shouldn't get that in. You can have a G4, people are working now, so I want to give you an opportunity today. We can make philosophy back here when you get no problem, kind of work. You get no problem for that in the you get no problem for kind in the book. Who get no opportunity to learn the book. Mana ihe na Chineke ihe mara bụ na Baịbụl mere ka anyị mara na ndị ga-aba n'eluigwe ọ sị na igwe nkụ na gịnị dị n'aka ha. Ọ bụrụ Catholic ma Anglican ma Pentecostal. Otu esi wee ebi ndụ anyị ga-determine ma ya ga-aba n'ebe afọ. Otu ọnwa m bụ ụkọchukwu na-eyi uwe mwụda ọ bụrụ ma mmiri eluigwe. Ọ mmekọrịta mụ na Chineke. Akụziri ụmụ m na-agwa fadapụta na baka unu bụ ụkọchukwu abụrụkwa laịsensị ụlọ eriri eluigwe. Are you getting me? So clearly gị ka ọ dị onye ụmụnna akụkọ m akụkọ emere ime oge ndị echi m ụkọchukwu. Olu ụmụ anọ reception na ndị mmadụ na-ekwe m n'aka na-enye m onyinye dị iche iche. Ofu nwoke ụmụnna m wee ekwe m n'aka. Ofu nwoke a na-eche eke aka m. Ofu m nwanne na-asị ya bụrụda. Ofu ma nwoke na-achụ ụtọ dị iche iche pụta asị ya mba. Ofu na otu awaịtị na-asị emu kịta ka echi n'echichi a. N'ụbọchị a Chineke ga na-ekpe ndị mmadụ ikpe na ọ ma na mgbe otu anụmanụ ndị na m na-achụ ụta kwụọ n'akụkụ Chukwu. Na olu ọtọ ọnya ka ekpe ya ikpe na nsịkwa na Chukwu na ya bụ nwanna Chukwu asị ya ma egene gabata nwa ma bụ ihe na-atụ ụtọ echichi echi mụta. Na m na-eyi nwaanyị taa akwụọ n'akụkụ Chukwu na olu ọtọ ọnya ka ekpe ya ikpe na mmetụ Chukwu aka Chukwu tọrọ na nsị mba na onye abụ nwanna ya Chukwu emeela ya ka na egene gabata ofu m jisi ike. Hallelujah. And the ụkọchukwu na-ebi anya ihe gị ga-ekwu ma ya eje n'igwe. Ọ nwere experience m na-agba ndị maka na agụ m secondary school na kpọọ seminarị Ọnịcha mgbe achọbụ m ishifere tupu ọgba mmasị Chukwu na mma abata mgbelede nchọnchị. So ọ nwere ma roommate mgbe ahụ o chigo fada mana mama ya wee nwụọ. Echigo m ụkọchukwu mgbe ahụ. So ụbọchị a ga-akwụ ya ọ ga-akwa mama dị ụkọchukwu mama dị fada so nwere eyirikwa nchere maka na akwa niile ya nwechara ya ma nke ndị nnukwu ndị fere na-eyi enwetakwuru ume nchere ya jere lụta ma a na-eyiri akwa yirikwa nke m ndị fada dọcha aka otu a na-aka ụka ndebekwa aka otu a na-aga njem. So amasị m ife a na-eme ọ dị ka mgbe anyị na-eresezi ya bises otu nwaanyị nwesị hai emekwa na sọ ndị fada ma ọ dị m ka na bụ ụlọ ọmụ ka a na-akwa ihe mgbe rụba nwaanyị ahụ ahụ mgbe ejekwuru wee sie mama mgbe ahụ wee sie ụmụ ihe ikwuru ọsị mụ na otu anụmanụ ndị fada si wee ka nkwu ebe a na anyị karịrị 200 na sọsọ ebube anyị ji wee baa ụka wee pụọ na ihe ọjọọ sọ ya bụ na nne fada na o jere gị wee kpụọ ya wee gbu ya mezie ya ozi nzọpụta wee gbu ya maka Jizọs. Ụmụnna m anyị nwabụ ndị Amerịka na akwụkwọ nkwa iji edebe ụka imepe ekere ihe mbụ edere ya mgbe onye na-emebi iwu si na mmebi n'ugo merụ wee mee gịnị wee mee ihe ekpere ikpe na gịnị n'ezi omume mụ ga-eme ka mkpụrụ obi dị ndụ. So mgbe ị na-eti mmọnwụ mgbe ị na-agwọ ọgwụ mgbe ị na-arụ ọrụ mana dị iche iche ịbụ onye na-emebi iwu
When it's not maybe you want to watch Alia, when you believe the ways in another Jesus, she like an appointment, not to make a move in the window. More careful. When you have to learn Jesus' name, you can't once Jesus with the palm. Now there's a Greek Jesus about their time. Oh, I can do just rest your time. I'm not going to paradise. In about Jesus, in that paradise. That direction again. Yeah, good Jesus. I love you. One That's the worst thing that can happen to you as a Christian. My people believe on one here. After I see Jesus on the no my God was in camera and FF, one and a half. More big joy with Jesus, you were up yet. One day again we shall go wrong. Ebere bụ n'aha Jesus Christ. Anyị asọpụrụ gị onye naanị gị bụ Chukwu. Anyị na-atụrụ gị mma maka na ị kwesịrị ntụkwasị obi. Daalụ maka ịdị mma gị n'ebe anyị nọ. Rịba otuto n'ebe ọ dị ukwuu n'aha Jesus Christ. Wee ka okwu anụ anyị nọrọ ka ọ gbaa mkpọ n'ime ndụ anyị n'ofu n'ime ife niile. Ka ya ha soro otuto. Anyị arụrụ mmemme akwamozu nke nwanne anyị nwoke bụ ChukwuEmeka malite n'abalị a wee rukwa echi niile. Onye nwanyị na-ayọ ka ndị mmụọ ozi ịga njem n'ebe a. Ihe ọbụla ga-eweta ọgba aghara chụtee ya aka n'ebe a. Onye ọbụla ga-ebu ihe ọjọọ wee bata ebe a chụtee ya aka n'ebe a. In the name of Jesus Christ. Ekpere ebe ndị mmụọ ozi ga-agba ebe a gburugburu. Na akwamozu ChukwuEmeka ga-abụ crusade a ga-eji napụta ntụ mkpụrụ dị n'ala n'iyi. In the name of Jesus Christ. Nwoke niile nke a ga-eme wee gaa nke ọma. Ndị niile ga-abịa mmemme akwamozu bụ onye ha nwere iche. Anyị ayọgụ onye nwe anyị achọrọ ka nna moto mmadụ efue na meshin mmadụ efue. Anyị achọghị ịnụ aka ọjọọ ọbụla na nnọkọ a kama ka ihe niile nke a ga-eme ka ọ gaa nke ọma n'aha Jesus Christ. Ọbụna ndị sekuriti ya eche nche na ndị ọzọ niile onye nwe anyị wezụga gị anyị apụghị ime ihe ọbụla maka asa gị ọbụ Jehova echeghị obodo n'efu ka ndị nche na-emu anya ya mere Chineke pụrụ imefe niile ihe niile nke a ga-eme ka ọ gaa nke ọma. Na nchịkọta a ga-ata otu mkpebi wee nye onwe gị ndị na-esi ebe iche wee bịa ihe ha mara ije fa ga-abịarụ n'udo ha ga-anọrọgodo enweghị nsogbu ọbụla. Nke a bụ ekpere anyị na arịrịọ anyị n'aha Jesus Christ bụ onye nwe anyị.
Jesus, Praise the Lord. Aisha Ashidike Naibu Venerable Jonathan Wanko, Emenike, Emenike, and the Chino on the Emenike, and the Ajimakaha, one half of Wakoneba, the Enable Emeka can Ironica Sunobi, now Jesus Christ. I make an mother need the neck and aqua, when Kusu Kainian, Jewish Muslim Thomas, no evangelist is Yuka. The other believe you say the Seneca when I can have Jesus Christ. I like an end the choir, because you want to consume. The Panama Bush up one who are one of the lady when I have Jesus Christ. Like an mother need, become over there from the full of human maker that do. Whenever one and she like a man in here, I'm like a question one, Zula, bonus time, one way is the most. No matter the only if we only need to say now Jesus Christ. Because it's in the Thursday, 9 o'clock. I got money there. Then once it's 10 o'clock, the burial service got money proper. It's in so 9 o'clock, I need to be there. Then me a Pacific, I know. Once it's 10 o'clock, then we'll film. I'm going to say, so because I'm not saying, Kihini again. My opinion, wishing the organ to Zakashina Jesus Christ. About 306. I wish it was married and no one also. About 306. I gave you that. Yeah.
Ka Chineke gọzie unu, ka Chineke debe unu, ka Chukwu bụrụta ife nke iru eme ka ọ mụkwasị unu, ka ma Chineke bara unu ụba, ka Chineke nke udo onye mere ka Jizọs Kraịst n'ọnwụ bilie enupụta ọzọ atụ ma sị na ọbara ọgba ndụ ọhụụ ya mee ka unu zuo oke n'ezinụlọ niile n'ime uche ya lụkwa n'ime unu niile ihe nke dị ezi mma n'anya ya, ka ngọzi nke Chineke nke pụrụ ime ife niile bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ ya dị n'etiti unu niile binyekwara unu site n'ugbu a wee ruo mgbe niile ebighị ebi. Amen, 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 amen. Amen, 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 amen. Amen, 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 amen. Amen, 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 amen. Onye nwe anyị nọnyere unu. Good evening all. All right. Biko, anyị achọrọ ka mma na obi ọzọ ndị ezinụlọ mma ofu nwoke na ezinụlọ a ga-eme ekele ekele ọ bụrụ na ọ nwe ife na-eweta ndị oge wee tụrụ ezigbo ka mkpe ekpere na tupu mpụ so ofu onye bịa kele ekele. Biko ihe ọ bụla a ga-eme ka eme ya ọsịsọ chi echigo. Praise the Lord. Praise the Lord. Ana m ekele ndị ụkọchukwu ya ka ha nọ ya anyị ma ndị so ha wee bịa. Ana m ekele ndị ụkọchukwu ya ka ha nọnyere anyị na ndị so ha wee bịa. Na-asị ebe ha bịa ka ha nọnyere anyị. Chineke ga-agba ha ume n'ihi ike ị na-alụ ọnụ a maka na ọ dịrọ isi. Chineke nọnyere ha enyekwala anyị onwe anyị ndị ha bịa ka ha kwado mgbe kasị obi ya ka m na-asị ga Chineke nọnyere onye ọbụla onye ọbụla ga-ama otu onye so ego ga-esikwa wee na nna. Thank you very much. Oh my God. I can't know. Why is it?
Yes, 2. Alright. 2. Yes. Alright. Yes, 2. Alright. 2. Yes, 2, 2. Alright. Yes, 2. Alright. 2. Yes. Hello, 2. Yes. Alright. Right, 2, 2. Right, 2, 2. Hello, 2. Right, 2, 2. Yes. Hello, 2. Yes. Right, 2. Hello, yes. Yes, 2. Hello. Right, hello, 2, yes. Alright, 2, 2, hello. Right, hello, 2, yes, alright, hello, 2. Right, hello, 2, yes. Alright, hello, 2, yes, alright, hello, 2. Alright, 2, 2, hello. Right, 2, yes. Right, 2, yes. How? Right, 2. Well, sir. Thank you. Thank you. Thank you. Right. Bless. Yeah.
Lord, thank you, Jesus. Thank you, Jesus. Hallelujah. Thank you, Jesus. Okay. All right. Thank you, Jesus. Hallelujah. Thank you, Jesus. Praise the Lord. Hallelujah. Mic check 1, 2. Thank you. Thank you, Jesus. All right. Hold on, bro.
Thank you.